nke mbụ nke Awka South Women Entrepreneurship Conference achịkọtara ọnụ nke ndị Center for Innovation and Creativity Amawbia na nkwado Deputy Speaker House of Assembly bụ Right Honorable Chukwuma Okoye bụ nke mere na St. Peter's Anglican Church Amawbia. Ya bụ ọgbakọ na bụ nke bụ n'obi ya bụ ịkwado ndị sonyere nke ha mara ihe kwe na akọ na gbasara ịmụ ọlụ aka etu egesi matụkudoro ya bụ nka etu egesi mee ya ka esi ya wee kwalite azụmahịa ya na mmadụ inwe ebumnobi ime ihe ọ bụ nlọ ya ka ọ bịa na mmezu ịkwado onwe ya ezinụlọ n'obodo. Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ ka onye guzobere ngalaba ahụ akpọrọ Center for Innovation and Creativity bụ Dọkịnta Oke Sirio Nwuche si kọwaa, inye ụmụ nwanyị nkwado bụ nke na-aba oke uru site na ezinụlọ, nke ọ dịkwa oke mkpa inye ndị mmadụ nkwado site na ịkụziri ha maka azụmahịa nke ga-enye ha aka ka ha baara onwe ha uru karịrị inye ha onyinye nke ha ga-emecha ma lee ihe ahụ enyere ha n'onyinye maka na ha amaghị ka ha ga-eji were ya baa uru. Osote onye isi oche nke ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Okoye n'okwu ya kwusiri ike na ụmụ nwanyị gbara mkpa pụrụ iche n'ihe gbasara azụmahịa n'agbanyeghị ihe na-echere ha aka mba, ma kwụsịkwa ike na mmemme ahụ bụ nke na-azọnye ụkwụ na mmepụta Gọvanọ Chukwuma Soludo, nke atụmatụ ya bụ inye ndị ntorobịa nkwado pụrụ iche nke inyere ha aka ị na-azụ onwe ha. Eze ọdịnala nke obodo Ụmụawụlụ Igwe Jewel Egwuọnwụ, onye bụ onye isi oche nke ngalaba All Progressive Grand Alliance nke Awka South bụ Barrister Lawrence Chukwuma, yanakwa onye isi oche nke Councilors Awka South bụ Odoziakụ Joy Okonkwo n'okwu ha dị iche iche kwuru na mmemme ahụ bụ nke bara oke uru inye ndị mmadụ nkụzi pụrụ iche n'ihe gbasara azụmahịa. Site na Amawbia, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.